nwanne m nke a bụ okwu nke mmụọ ome ife jide ọfọ ife ọbụla ị na-eme n'ụwa jide ogwu jide ọfọ mana ka m gwa gị onye ọbụla mebiri nke mmadụ nke ya ama ndịnata na mma ife irie na ị nọ n'authority of powers maọbụ na ka ime nwa mmadụ ife na onwe ha ọnụ ji ekwu nwanne ka ị mechara anya bụ ife ịma ife ụmụ gị ga-abụ echi ife niile ihe ime ka nwụrụ ga-emecha bịara gị ma ọ bịara gị ọ bịara ụmụ gị onye ka ọ ya bụ ifete ịfụ ụmụazị fatonite fa na-ata ife amarụ ebe ọbụla ejere asịfa na ife nna fa meta anyị ekpochapụbe arụ emere oge gbuo ndị ugbu a na-eme ka nwa nkefe